di mo umoguru mi kwana mu bia na nwunye di mo onye nwe ne no wa obia mana onye nwe ne no wi okwu na no umoguru mi kwana mu bia na nwunye di mo umoguru mi kwana mu bia na nwunye di mo onye nwe ne no wa obia mana onye nwe ne no wi okwu na umoguru mi kwana mu bia na nwunye di mo umoguru mi kwana mu bia na nwunye di mo onye nwe ne no wa obia mana onye nwe ne no wi okwu na no umoguru mi kwana mu bia na nwunye di mo umoguru mi kwana mu bia na nwunye di mo onye nwe ne no wa obia mana onye nwe ne no wi okwu na asino onye mali bibenya mano okwu agaba ninu maka na atụmara imene n'ụwa okwu na ife ma bọdịrị nwoke mma n'ụwa ya dịkwala nwaanyị mma onye si na ọ ga-adịrị m mma ya dịkwala ya mma onye si na nke ma merụ n'ife ya jụrụ ikuku gagaliba ọchịchịrị ka bụ ebe ife ya ma bụrụ anya so ya ome mma pụtara ụla sara elu na n'aka si n'aka ya dị ọcha n'ụwa n'oji ọbọ ọgana ome njọ pụtara ụla sara elu na n'aka n'aka ya dị ọcha n'ụwa n'oji ọbọ ọgana mgbe na-ajụzinu oji ọfọ ọgana ọkwa onye na-eme ife ọma nke Chukwu fụrụ n'anya onye zacha anya kpochanụ gị mụkwu na-aga warawara marakwa na anya na-afụ warawara na-afụ gị ọmụ ife ọma nke ya mara nke onye ọzọ marakwa na enu ụwa dị ka ichekwuru iche nọ na-agba agba onye ọgbara ọ na-ebe ogwu mkpa na-akpa aka n'ume ụmụbazi ime ya gụkwa onwe ya isi kọta ebu isi kọta ebu isi kọta ebu isi kọta ebu agụbụ n'obe ya ịchọrọ ya wee gaba nwatakịrị agụgbara ezo ya arụ agụbụ n'obe ya ịchọrọ ya wee gaba nwatakịrị agụgbara ezo ya arụ nke onye metarụ o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu nke onye metara ya jiri isi ebulu o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu nke mmere dịbara onye metarụ o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu onye zọtanụ ya gochanụ o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu ome mma na-asara enyi aka n'ụwa o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu ome njọ na-asara enyi aka o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu ịbụnarị mmadụ gabarị Chukwu o jiri isi ebulu na Chukwu kere ụwa maka onye na-eme n'ụwa oho nke onye metarụ kribenu o jiri isi ebulu kribenu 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 o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu nke onye metarụ o jiri isi ebulu
Kotebu Wakasiaya Isi Kotebu Wakasiaya Isi Kotebu Wakasiaya Agobu n'obeya Ijoro ya wegaba Watakara akụgbara ezo ya arụ Agobu n'obeya Ijoro ya wegaba Watakara akụgbara ezo ya arụ Nke onye metarụ o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Nke onye metarụ ya jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Nke mmere dị mara onye metarụ o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Onye zọchanụ ya bụchanụ o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Ome mma na-asara enye aka n'ụwa o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Ome njọ na-asara enye aka o jiri isi abụrụ Nke onye metarụ o jiri isi abụrụ Ịgbararị mmadụ gabararị Chukwu o jiri isi abụrụ Na Chukwu kere ụwa nke onye na-eme n'ụwa Nke onye metarụ o jiri isi abụrụ Kilibenu UOUC botu lima obotu ndị ụmụ ọkabịa otu hụrụ onwe ha n'anya na-arụ ọrụ imepe obodo Chineke nna nyere anyị aka ihe anyị na-eme na-aga n'ihu. Ọkabịa Citizens, Ọkabịa citizens, Ọkabịa citizens. United Citizens, UOUC, in brotherhood we stand. Kailaba no Ọkabịa, Ọkabịa bukuma, Ọkabịa ndị jiri ọgọdọ kwụbara ehu nri. UOUC agbala iri afọ ise 50 years golden jubilee. UOUC bụ otu buru ibu mgbọrọgwụ oji oke osisi na-eche mba, otu jikọtara mba n'anọ. Enugu Ọkabịa nọkwa ya, etiti Ọkabịa n'ụlọ sọkwara bili, ofe ka Ọkabịa ndị mma. Ụmụ Ọkabịa bịa n'ịgbara ibegwu, kilibenu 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 hash. Asị na ifekwu na-eme ya n'ụwa. Kaịkpọbanụ President General ụmụ Ọkabịa United Citizens,
Chief Dr. Felix Ogbuo Ọbatozu Ọha Ọkawaya Nigeria Limited onye ọma gedula anyị gaba maka na onye isi bụ onye isi ga-ebu ogidi onye ọma dula anyị gaba n'iluru elu nke ruzi maka Vice President General Chief Christian Ezamama akasi aka Ibu Akeze the second Ije nwaka ibe ya onye ọma n'Ichizule Chizu Odogwu ka mkpọba na aka na-edela anyị akwụkwọ Secretary General UOUC Mr. Livinus Obinwa General Secretary Nigadio Kanunzemu Halowere Nanke Vice Chairman Mr. Ndomu Ego Nandomu Anetugu Dima Oji Bisi Akwụkwọ Emenka Author Novelist Vice Chairman Nigadio Secretary Education Committee Member UOUC Golden Jubilee Committee National PRO Umuwakabia United Citizens Onyamani Solosibe Kanjel na Keze Nwata Sir Remigius Mbagu Yeze Nwata Chief Executive Officer UU Remis Investment Company Nigeria Limited Electrical Dealer Giant na Lonisha National Treasurer Umuwakabia United Citizens Ogarayangada Ngenuzi maka brother Christopher Okoye National Financial Secretary UOUC Onyama Emezio Hano Hagadima Chief Nnoma Livinus Anyibo Member UOUC Golden Jubilee Committee National Work Chairman UOUC Emezio Hana Yekene Onye Mansonwu Chief Onye Mebulibe ya Eje Omike Onye Mansonwu Former Chairman Lagos Branch National ADC Chairman Yodogu Ekweneni Solobili Mr. Ignatius Wakoji Ekweneni Gade Oji Ehiye Mogo Former Chairman Olu Branch Member UOUC Golden Jubilee Committee National Social Chairman UOUC Ekweneni Gade Ogalayangada Nkedu Makagu Nechemba Chief Nnayerugo Barrister FM Nnadi Agụ Nechemba Onyoma Executive Chairman Osu Local Government Area Member UOUC Golden Jubilee Committee National Legal Advisor UOUC
ọkacha mma n'ụlọ ikpe n'Igadi ka anyị ruo na Lagos branch na anyị nwere mmadụ Nze Donatus ihe dị n'otu onye nze Chief Executive Officer Donaway Stores Chairman UOUC Lagos branch ndị ọma n'ụlọ ga-adị ka arụzie n'Owerri branch na anyị nwere mmadụ Chief Eda Smith aha na-eku Nnaruka Chairman UOUC Owerri branch ka njezienụ Port Harcourt ndị ọma Chief Ben Dominic ihe jiri ka ezugo Managing Director Chief Executive Officer Goldmark International Limited subsidiary of Bay Merchandise Electricals and Electronics Limited Chairman UOUC Port Harcourt branch n'Unugadi Karuziani Olu branch Chief Sir Abasirim Silas Obi KSC Pioneer member Best Vice President General Former Secretary General Chairman Education Committee Members UOUC Golden Jubilee Committee Chairman UOUC Olu branch Onyoma Nishizule Chizu Kanjezenu Enugu branch Nanyi welu mmadụ Pharmacist Francis Ahanegu Okagu Chairman UOUC Enugu branch Indioma Kairuzenu Onisha branch Indioma Chief Honorable Odigbo VOX Shooks Team Nnabuenyi Managing Director Shooks and Sons Medicine Shop Chairman UOUC Onisha branch Agalugo Sibe Chief Cletus Okafor Agalugo Edus Grace International Limited Chairman UOUC Golden Jubilee Committee Onyema Anegu na nkịtị Edus Ọkabịa ndị a na-ekwu abịago ụmụ Ọkabịa United Citizens UOUC a na-ekwu na nkịtị Chief Ezoma AU ọnwụ mere Irikano Chief Executive Officer Tonisi Nigeria Limited Grand Patron anyị UOUC ndị patrons anyị bịa gbarịrị egwu Chief Sir Innocent Obi ihe ọmọgọ Eze Afurukwe nwa amụrụgba egbe tụtụmatụ
Omogo Chief Executive Officer Singobi Nigerian Limited Aba Petron UOUC Ojimote Mogo Iso Chief Sir LC Odidika Akudo Chief Executive Officer Lumaco Pharmacy Limited Lagos Petron UOUC Iso Sibe Keluzi Maka Akajiako Ishieti Abase Akajiako Kizizi Pioneer member former President General Patron UOUC Chief Sir I.O. Onyema Ugumba Chief Executive Officer Valid Products Limited former President General Petron UOUC Mborogwochi Nkeduzi Maka Chief Colinus Ugochukwu Etuwo onye ụgwọ ala Chief Executive Officer P-Connell Limited Port Harcourt Petron UOUC Mayor Emmanuel Uche Onyemobi Nwachukwu n'aka Mayor of Angola Petron UOUC Onyemani Danyima Chukwu nyere mba onyinye dị n'iche o nwere ndị obodo ji wee birinu ụmụ nwoke bịa Ancient Kingdom ṅụlibanụ na Chukwu nyere ụlọ amamihe a na-efu na nkịtị ka njezieri na koko osisi na ụmụ nwoke bịa Ancient Kingdom Chief JTU Nnodum Senior Advocate of Nigeria of the Federal Republic Chukwu nyere nguche nyere gị ego amamife Chukwu nyere gị na koso bayanu former Attorney General and Commissioner for Justice N'Imo State member UOUC Owerri branch Onyomani Chizule Chizodogwu Kanjemu na Nkugosu Dr. Livi Uzokwu Senior Advocate of Nigeria member Order of the Niger Ugozu Nigadi former Attorney General and Commissioner for Justice N'Imo State member UOUC Owerri branch unu bụ ihe Chukwu nyere mba ndị mma a na-ekwu na nkịtị onye na-ekwu n'onwere ife ọ na-emere n'ụwa akwụdoro eze ọfọsụ Klein
n'eze na eze ga-echinu High Chief JK Aṅụma nwoke mara mma ka nwanyị Chief Executive Officer Kora Technologies Limited na Lagos and Abuja China-based consultants President Lagos Electrical Dealers Association Vice Chairman UOUC Golden Jubilee Committee Akudoleze Onyema Ezudoni Salaziranu Chief Bishop Ababuru Richmond Ezudo Akanememe Aziabitas Chief Executive Officer Rich Gold International Limited na Lagos Nkeruzi maka Chief Ambrose A. Nwaizugbe VIP Akubwe Pioneer Member Former President General UOUC Akubwe ni bonye kanyi Kanja na Chief Dr. Amos Ozumba USA Pioneer Member Former President General UOUC Cairo na Kesofaya Sir John Yewe Jimba Former President General UOUC Odogwu Onye nebu no wani foneme Chief Sir LNC Chijioke Ezejugo Odogwu Former President General UOUC Ilulelu Satoni O Nnadum Former President General Umuhakobia United Citizens Mayor Edi Maduka Mwashinemere Odogwu Chief Executive Officer Madi Store Supermarket Limited na Lagos Former National Treasurer UOUC Odogwu Nkeduzi maka onye feze Ezelu onye aka Chief DNO Onye ike Onye feze nkizizi Pioneer Member First Chairman Onitsha Branch Former National Publicity Secretary UOUC Digadio Kaijen na High Chief Syracuse Onwana Bulere Saba Ezaneche the second Woman on Obi Former Secretary Lagos Branch Former Secretary ADC Former Secretary General UOUC Odogwu Umuwakabia ndị anekwa abịago Honorable Chief Ochomma Ochomma Ezechukwu Badoro Former Leader Osun Legislative Council Former Chief Provost Former Vice President General UOUC Chief G.O.
Akedu Ọnwa Meze Pioneer member Composer UOUC National Anthem Former National Financial Secretary UOUC Chief BC Obidimma Ezonyiwara Chief Executive Officer Obi Fine Group of Companies Enugu Former Vice President General UOUC Iso Ainekene Chief Basir Oledeme Omume Agwago Ezekwesiri Pioneer member Chairman Chief Executive Unique Bricks Aboju Lagos Former Chairman Lagos Branch Aiwenekene Chief Obiekwe Okeke Duru Ezinwa Ọzọ gidigbam of Olo Omenyiri of Onitsha Country Club Chief Executive Officer Williams Limited Former Chairman Onitsha Branch Former National Sports Chairman Onyamani Chizule Umuokada United Citizens Anyị nwere ngalaba dị n'iche n'ụwa niile na Naịjirịa gbara gburugburu ndị ọlọba na ndị mmakpọ ga-afọ onye we n'iwe maka na anyị buru ibu na anyị bara ụba United Citizens ndị a na-ekwu abịago UOUC in brotherhood we stand UOUC gbara 50 years golden jubilee onwe bụrụ ife kwuru ka na-emenụ UOUC alụgo ọlụ buru ibu n'ụmụ Hakabia Ancient Kingdom ụmụ Hakabia Secondary School
UOUC wetara ya ezigbo ụlọ ọgbakọ dị mma UOUC rụrụ ya ọkụ eletrik n'Umuahakabia UOUC wetara ya Community Bank n'Umuahakabia UOUC wetara ya Magistrate Court n'Umuahakabia UOUC wetara ya Umuahakabia Health Center Second UOUC rụrụ ya Scholarship enyere ọtụtụ ụmụ akwụkwọ UOUC nyere ya Enugu Ọkabia n'etiti Ọkabia UOUC wetara ha idu anyị wee na-ekene President General anyị Umuahakabia United Citizen Chief Dr. Felix Ogbue Obadozuaha Okawaya Nigerian Limited Onyoma ngidule anyị gaba na ikwe n'azụ Odogwu Ebube dike n'Umuahakabia Ancient Kingdom His Royal Highness Eze SC Eresaba Ebube dike n'Umuahakabia Ancient Kingdom Obi of Etiti Ọkabia Autonomous Community Iso His Royal Highness Sokoyano Eze Felix Onyejuru nwa Ezi Godudo Igwe Second of Umuahakabia Autonomous Community Onye na-ekwu n'elu ụwa na o nwere ife ọ na-eme n'ụwa Eze Gabriel mmadụ nwụba obi Eze Igbo na Shomolu Onye feze ezelu onye aka Eze Igbo na-ebekwa gị Atụnụse ọbụ Shomolu Chief Executive Officer Obitex Pharmacy Limited Kenganili Event Center na Shomolu Ezi oyi na-ekene gị Odogwu Eze Igbo na Shomolu Kenuzi maka Eze Chukwu nyere mba Chief Sylvester Onyema Ihe kwere onyoma Eze Chukwu nyere mba n'Isolobili Chief Executive Officer Silver Brothers Pharmacy Limited na Lagos Iso Chief Gabriel Eze Nwebu Eze Ifedimma Managing Director U-Merit Nigeria Limited Former Chairman UOUC Lagos Branch Mwashi Nemere Sokabirinu Chief Chike P. Onyebuago Managing Director Providence Deco Nail Aka na-ememe POP
Vice Chairman, UOUC Lagos Branch. Iso Nzoji Kenye Eme Oliver Onwu mere Nwachukwu na Maroji, Chief Executive Officer, Olive Verity Supermarket Limited. Ndimma Chief Olueze Omanu Muama Chinewubeze Ebugolisa Ndibo, Chief Executive Officer, Pasco Mercantile Limited. Chief Ezugonna Linus Ike Ikoha, Chief Executive Officer, Lico Star Pharmacy and Supermarkets, and Twin Empire Group of Companies Limited, Lagos. Kanje Munakeze Garden Okabia, His Royal Senator HEM Alago, Eze Garden Okabia, King Ijindi Kokwe Nekeleo, Ambassador ndị egwu na Nigeria. Idu onye na-ekwu n'enu ụwa na nwere ibo na-emenu. High Chief Sir Vincent Ikeji ebirikwe m akụ na-esi obi ike ịbụ onye otu anyị o. Chief Executive Officer, VP, Passmark International Limited. And Wenekene, Prince Christopher Nnamezi Okoli, Director, Ziba Brothers Pharmacy Limited, Lagos. Ibonyo Tanyi. Ezugo Chife Meki Konu Mekene Ezugo Akanaru High Quality Shirts, Brandy and Right Way Waters. Ide Chief Basil Onyenuforo Ezo Hushara, former Vice Chairman, UOUC Lagos Branch, Onumekene. Eze Chinyerugo Onyoma, Chief Christopher Asika, Nnamurezi Umu, Eze Chinyerugo, Eze ndị eze na Paminda, Cameroon. Merci beaucoup. Umu Okabia United Citizens. Ka anyị chetanu ndị otu anyị ndị nara obodo afụdebe. Anyị ga-agbaje ọgụ be mmụọ na anyị ga-agbaje ọgụ be Chukwu. Onye zana okuchi ya kpọrọ ya n'elu ụwa na ibe amara ya ma nchanụ. Maka na ibe jekete mmadụ n'elu ụwa bụ ọlụ ọma ọlụlụ n'elu ụwa. Late Chief Ignatius Amuruba, Pioneer, Member, First President General, UOUC. Aiwenechete Ezo Ahanyere, Late Chief DED Ohavike, Chief Executive Officer, Deco Group of Companies,
former President General UOUC ọnwụ gburu gị gbujọrọ egbujọ. Let Igwe Samuel Okando Right Way former President General UOUC ọnwụ bara anyị aka na njọ. Let Nze CC Nnadi Farm Enyi Ọha Pioneer Member former President General UOUC ọnwụ amaghị enyi ọnwụ gburu. Let His Royal Highness Eze Nze Dibia Eje Okushi Igwe one of Umuhakabia Autonomous Community former President General UOUC ọnwa anaghị asa ọgaranya. Let Chief John Eze Amama Okafor Ibu aka Eze one former Grand Patron UOUC ọnwụ bata obodo ajụ oyi. Let Honorable Justice IIE Nnodum former legal advisor UOUC ọnwụ obi gbara gị njọ. Ihe ọnwụ mere anyị n'elu ụwa na-abụkagwanụ. Let Mr. Christopher Ojiako former Secretary General UOUC ọnwụ dị njọ. Let Chief Peter Obi Okwerome former Chairman UOUC Electricity Committee ọnwụ emearụ ọnwụ gburu Ugwumba. Let Chief J.A. Nnadi Bakeries Ugwumba former Chairman Owerri Branch former National Treasurer UOUC ihere ọnwụ. Ọkpara ji akụlara mmụọ. Let Chief Linus Uzuku JP ọkpara ji akụ First Eze-elect Ofeke Akobia Autonomous Community former Chairman UOUC Home Branch Ofeke Akobia Ebezinan Ishanu Anyammiri na ọnwụ bọọlụ fọrọ onye. Let His Royal Highness Eze Professor Chuka Okonkwo Akarian the 10th Ugwu one of Enugu Akabia Autonomous Community ọnwụ mere anyị ihe. Thickness ọnwụ gburu founding father anyị. Let Ishie M.O. Aṅụma Thickness founding father pioneer member UOUC Owerri Branch ụwa bụ ahịa. Lekwanụ ife ọnwụ mere akwụdola eze. Ebezina na ọ ga-adị mma. Let Chief
Barnabas Ọkọchị Eze Omereọha Basen ka Chukwu nara mkpụrụ obi ụnụ na mkpụrụ obi ndị otu anyị ndị nwụrụ anwụ na ndokwa. Amen. Eziko nọ n'enyi o ezochiri Hozua High Chief Albert Ibewike. Eziko nọ n'enyi ndị ụwa niile ezochiri Hozua Olumekene ka mkpọba na akụ n'eziri o akụ n'eziri Chief Emeka Ekegha Akuneziri, Chief Executive Officer Oswell Ventures Nigeria Limited. Igbo onye otu anyị Chief Cyril Onyike Chiadikobi, Coordinator Cosmetic Farm aka na-emebu ude dị mma. Farmer Secretary anyị UOUC Onitsha Branch Ọgịlịga. Akụzi na ji dị mma n'ọnụ m ekene Nze Paulinus C. Emeka Akụzi na shi Managing Director The Young Limited Douala Cameroon. Member UOUC Owerri Branch Ndịmma. Ụmụ Ọkabịa United Citizens anyị jọgụ ụwa niile. Nna anyị bụ ndezuru ụwa maka na anyị bụ isi mmiri na isi mmiri adịghị ata ata n'ụwa. Ọkpọ ka o si mee yoyo. Ọkabịa citizens ndị ọma. Ọkabịa citizens ndị ọma. Anyị nwere nze Nwokoro. Ọkabịa citizens ndị ọma. Anyị nwere ndị chiri echichi. Ọkabịa citizens ndị ọma. Anyị nwere ndị gụrụ akwụkwọ. Ọkabịa citizens ndị ọma. Were ego oyibo wee gbaa anyị aka. Ọkabịa citizens ndị ọma. Nnọbụrụ ibe kwuru ka na-eme. Ọkabịa citizens ndị ọma. Chief John Nnaeze Eze ama ama. Chinewumeze The Boss Man, Chairman, Managing Director, CUO Motors. Iso Chief Simple Uche Elelia Chinewumeze Managing Director Siwako Limited Malabo Member UOUC Owerri Branch Nzebeka Ukegwu Chief Eze Onyoruru Army Veteran Chief Executive Officer
Global Industrial International Limited. Obi na California, United States of America. Obodo Kanugo wanu na Kabiolu Mekene. Chief Akunne Ogbugara Obodo Kanugo one of Okabia Ezudo one of Umuala Chairman Sudimo Group of Companies na Lagos Isolo Sibeo Mr. Joseph Onwe Bunepo Akugo Chimosuto Mafo Kwezi Former Social Chairman UOUC Owerri Branch Priest Talented Chinoye Obielo Ibidi Makibia Egbodike Nogulo Chief Cyril Awasi Onyekirim Nnayelugo Chief Executive Officer Mitioka Automobile Ochiliozo Awan na Yaounde Cameroon Keduzi Maka Nze Lambert Okoye Nneyelugo one Chairman Managing Director Lambato na Lagos Isolo Bili Mr. Chris UMNK Managing Director Shastino Group of Company Limited na Port Harcourt Nkeduzi Maka Barrister Okezulumba Akono Binze Member Port Harcourt Branch Dr. Demian Onyekashi Chief Executive Officer J. Laboratories Limited Member Onisha Branch Oyomani Sosibeo Kaintesenu Bini Branch Oleko Node Anyekene Gongola Branch Sokoyao Onegwe Kunu na Nata Nima Idu Anyi Jesiri Umuaya Branch Onu Lafanevu Anyana Dago Home Branch Ndabi Safu Wepaboku Umu Okabia United States Undi Mwana Papa Beliwe Makwara Papa Weniwe Nanyi Banoba Nanyi Buliwo Ndene Bivaji Malobozo Ngane Kuna Biao Ngane Kuna Biao Agobu n'obe ya, ịchọrọ ya wee gaba, nwata akara akụgbara so ya arụ. Nke onye metarụ, o jiri isi ebulu. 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 Nke onye metarụ, o jiri
jiri isi abụrụ nke mmere dịbara onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ onye zọtanụ ya gochanụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ome mma na-asara enyi aka n'ụwa o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ome jọ na-asara enyi aka o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ịbụlarị mmadụ gabarị Chukwu o jiri isi abụrụ na Chukwu kere ụwa maka onye na-eme n'ụwa oho nke onye metalụ o jiri isi abụrụ kiribenu kiribenu o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ agụbụ n'obe ya ịchọrọ ya wee gaba nwatakịrị akụgbara ezo ya arụ agụbụ n'obe ya ịchọrọ ya wee gaba nwatakịrị akụgbara ezo ya arụ nke onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ ya jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ nke mmere dịbara onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ onye zọchanụ ya gochanụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ome mma na-asara enyi aka n'ụwa o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ome jọ na-asara enyi aka o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ ịbụlarị mmadụ gabarị Chukwu o jiri isi abụrụ na Chukwu kere ụwa maka onye na-eme n'ụwa oho nke onye metalụ kiribenu o jiri isi abụrụ kiribenu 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 o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ nke onye metalụ o jiri isi abụrụ UOUC bụ otu dị mma ọ bụ otu ndị ụmụaka bịa otu hụrụ onwe ha n'anya na-arụ ọrụ imepe obodo Chineke nna nyere anyị aka ihe anyị na-eme na-aga n'ihu. Amen. Ọkabịa Citizens, Ọkabịa citizens, Ọkabịa citizens. United Citizens, UOUC, in brotherhood we stand. Ka
Kailaba no kabia Akabia bukuma Akabia ndi jini ogodo kubale humi You see Our Lady of Ise 50 years golden jubilee You see Botu Bulibu Mwagwo Joko osisi neche mba Otu jikọtara mba n'anọ Enugu Ọkabịa nọkwa ya Etiti Ọkabịa n'ụlọ sọkwara bili Ofe ka Ọkabịa ndị mma Ụmụ Ọkabịa bịa n'ịgbalibegwu Kilibenu Hash Asindi ifekuni ebe ya n'ụwa Kaipobanu President General Ụmụ Ọkabịa United Citizens Chief Dr. Felix Ogbuo Ọbatozu ọha Ọkanwaya Nigeria Maka na atụmara imene n'ụwa Igbo kwana Ife ma bọdịrị nwoke mma n'ụwa Ya dịkwala nwaanyị mma Onye si na ọ ga-adịrị m mma Ya dịkwala ya mma Onye si na nke ma merụ n'ife Ya jụrụ ikuku gagaliba Ọchịchịrị ka bụ ebife ya Ma bụrụ anya so ya Omemma pụtara ụla Sara elu na n'aka Si n'aka ya dị ọcha n'ụwa N'oji ọbụ ọgana Omejọ pụtara ụla Sara elu na n'aka N'aka ya dị ọcha n'ụwa N'oji ọbụ ọgana Mwe na-ajụzinu Oji ọbụ ọgana Ọkwa onye na-eme ife ọma nke Chukwu fụrụ n'anya Onye zacha anya kpochanụ Gị mụkwu na-aga warawara Marakwa na anya na-afụ warawara n'afụ gị Ọmụ ife ọma nke ya mara nke onye ọzọ Marakwa na enu ụwa dị ka ichekwulu iche Nọ na-agba agba Onye ọgbara na-ebe Obu mkpa na-akpa aka n'ume Ụmụbazi imi ya gụkwa onwe Isi kotebu Isi kotebu Isi kotebu Isi kotebu Agụgụ n'obe ya Ijọrọ ya wee gaba Nwata kara akụgbara ezo ya arụ
ụmụdụrụ m ikwara m ụmịa na nwunye di m onye nwe ne n'ụwa ụbịama nna onye nwe ne n'ụwa ikpe okwu nna nụ ụmụgụrụ m ikwara m ụmịa na nwunye di m ụmụgụrụ m ikwara m ụmịa na nwunye di m onye nwe ne n'ụwa ụbịama nna onye nwe ne n'ụwa ikpe okwu nna nụ asị na onye mara ibe ibe ya ma anụ okwu agaba n'inu